I'm still holding on to everything that's dead and gone. I don't wanna say goodbye, 'cause this one means forever. And now you're in the stars, and 6 feet never felt so far. Here I am alone between the heavens and the embers. Oh, it hurts so hard. For a million different reasons, you took the best of my heart and left the rest in pieces. I'm still holding on to everything that's dead and gone. I don't wanna say goodbye, 'cause this one means forever. And now you're in the stars, and 6 feet never felt so far. Onya mejeni kafizenti Iluzia selunu akona bini Ignata kwala Ebe no gba na meg Amogwu Aku. Ebe na kwebe ime onwa nine okay. Late Mr. Williams Ogbonnaya Ugwu, 78 years old. Kita ana korobe ibu ehi iji kwanyere ugwu ikpazo dikoshi okwesi. Papa kan korobe izu ike na ndokwe. N'aha Jesus. If you are so, you have a quadable. The point of was I will go here. I can nine or no. I give you a minute. No, the first cow and second will follow. We have a book. You meant that I know Papa. Okay, to see him. He believes in our food. Papa can improve his vegan and the one. He lying a hundred never and I could have been Boyabe. The butchers. Amen.
Amen. Amen. Ugwu. Okay, ọ tana na akwa nna m William Ogbonnaya. Ana akwa tata weki. Nechi bu Liberia. Wow. Toba na ebido. Okay. Ina ndị n'ọrụ na ebido. Yes. So so yana wena ebute shi wona abo. So so yana anya. Wow. Go mụrụ ọfụma na ndụ anya. Okay. Onye amụtagbo anyị. Dem. Aka kwara na. Ndị kwere na ekpe nu. Ike ọbụla na ama m ike ọ nọ mana ọchịkwu ụmụ anyị. Mma ya bịara na mma. Kobi keleziri anya ọnọdụ maka anyị nwaanyị jikọta ya. Onye m na-amụ amụrụ nwa ya mgbe mbọchị. Ma bara ya bụ n'anya n'ote. Ọ ya nọ na ndokwa. Dịka ndị dị ga-abịa ka mmemme a, kedu ekpere ọma na-ekpere? Oge ekpere m na-ekpere ndị na-abịa bụ maka na ọgwụ onye na-akwụ ọnwụ. Na onye ọbụla abịa na ụkwụ wee abịa, o wee naka ya aka mere m. Nwa ya bụ ihe ọma, onye dị ihe ya gba na-esi, o nwere ya hụ ya asị. Na ekpere m na-ekpere ndị ọma abịa. God bless you. Welcome the Lion. The reference be the prince of Nani abonye telu. Nani abonye telu. Odi job na. We open this meeting in the name of God the Father, Amen. God the Son, Amen. And God the Holy Spirit. Amen. Hallelujah. Amen. Wherever you are. So
mgbe m chatara anụ mụ na anya na-adụkọrịta mgbe ọ bụ mmadụ na-eme palọ be enye n'onwe ọ na-ahụta ụwa ndị mụ na onwe m wụ ahụta ụwa so onye abịa wee sị na ọ na-eme agba nkịtị n'ihu ọha na eze n'onwe n'ọnụ na-eme ekwupụtaghị aha ekpere obi m ka ama m ikpe maka o nwere ọya akrishi na ndụ ndị ọzọ. Hallelujah. So testimony m nwe na m ewere abụ ya akụzi gị ihe n'ịtọ ntị. Oh baby, ebe oh baby, oh baby, go. Sensitive, praise the living God. Now, we quit the testimony. For something mad as do the testimony of one in you. Money, the last visit, Muperin. Makobe type that Yan the youth na like a pancata. On a like the Mokorobi Papitin or Cochamarga, Ebinaje Gomer, son in the retail claim. Ni Megoma, as Mokorobia. Kimarten Ibidobe. So the last thing Katamana nine up on a room being lost some Mackenzie Za. Or some Nenya Mag Nenyan why at the Baron to Rute or Shoma. Kuma Iomanoa Gary Megre Penny. Then you quit it. Asuma cases that Asum the Minake Benyan, Nant Yana Wabe. Nenya Mag. Nenya ya danto. He can pick a point to Nenya Magnanya Megan Adanto. Call story Kanya Munye, the Hamiche Gumer, Kentuna Gabe, Wana Gaga. Coach Amarmo, some Kinsey. From the one, no better one and young war. Nenyan war, Nenso Boo, Ano Quadro. Nsa dadi ozam nsa na enwukọ ni adịbọta ndụ kwụchabere ihe ọma nwa ihuru na-eme n'ihu gị na ọbụ eziokwu na anyị na-eke anwụ mana ya akwụbọta ọsụmụ ha n'ọdụ m ịmara ọzọ sara m sị na nya nwụkọ gị nsa ya otu m mmetu enya nwa niile aga na-emetube mmetu enya nwa niile aga na-emetu ije tidu ụmụ na ụmụ ntiri ekwekogo okenye kumoku mgbe ọ gwara m ihe nu nsasị one this man o nwere ọkụziri m nsasị one this man amagwọkwa na whatever happen na ọkpatasi buru enye na jet n'ụwa na nwa abụbegogo na ebe obibi. Lo and behold, as if na ihe nwe m na-agwa n'ugbo ebe November last year kem na anya kpachara nkata no I have other visits no gap diko m na anya kpara nkata do omini nwunye nya no gushi no jere ogbede m na anya ga we took our time na-ekwu osu m na emeju enya akari eka nsa na idu weche enya na meju enya no kwesi na chukwu na-eme your market osu m ha yen osu m ha gana yen. So, the testimony mu na na agbado ko bom. Condition ihu no onwe as onye nna, as onye nne. Dịka na ụwa gbanwe ota ana. Ma bere na mmadụ na emegana agaghị. N'ụwa ni na-eriri dị na ana. Echi apa igiri rie, ezigbo nri atịka ụta azụ dịka ana. All of a sudden. Whatever n'ụwa na nwa na ọbụgana ebe mmadụ na agaghị. So nna anyị nwa taught me na ọ bụrụ tene dịka mụ na onwe m as a young father ọnọdụ m ahụ na onwe m echi mụ mara na help just privilege na ọ bụghị right. And today to the glory of God the Father, the Son and the Holy Spirit na enwe onye ke have already concluded n'ụwa na nwa abụghị na ebo and were nkwado mbọ anyị. Hallelujah. So good onye no nwoke mụta ihe this man meru. I'm not saying what he didn't do.
What I experienced. The tears Mune share when he was alive, your guan. Now, the parent to Yanua. Hallelujah. To God be the glory in the name of Jesus. I call Jesus Haka. Hallelujah. Na akonde waga amaga ya na odo. Anu mu abe pastor. Nkuchara ebe a. Yo so nya nsa me. Me na nwoke na akọ maka decision o take. Ona anyị so na ishi ndị odo before. Me no chọftara onwe ya n'ụwa abụghị ebe obibi. Ga na eze chite oke ebumu udo. Ọ hafụ ihe ndị a niile ketem ihe na na-erigbo ebe ahụ. Weto ịbịa n'ụlọ ụka ụbọchị anyị na-eme ụbọchị service. Ịma ka o si agba egwu. Ọ ga-edo gị anya na onye a na Chineke emegwu udo. Ihe ma ọ na-ayụ egwu, ọ na-ete emekwa na ya emegwu ode. Ọ ga-adị very happy na-agba egwu n'iwu Chineke. That is to tell you a man that has reconciled with God. Ọ hapụchara karịa ụmụ ya meeting a na-eme mgbe arụsị nke ọ hapụ ya lige. O mere abụ sị akụkọ dị ebube, ọ dị ịtụnanya, mmadụ hapụrụ ụwa wee soro Jizọs. So ọ kwadoro nwaanyị n'oge hafụ ihe ndị a niile. O nwere ndị ya na emere ihe ụda nke anụ ebe a wee rue taa. O nwere ndị ụlọ anụ dojo dọka ala mụ mere nna anyị kpebi sị na ya ga-efe Chineke kere ya na chi ndị ọzọ lebicha ya nwụtara amụta were ka chịkọba. Onye abụọ the highest joy m mere ọ bụrụ ma ha ihe ndị ọzọ kama the joy of it. No, o kwadoro nwa ya mgbe ọ na-adịfe ọla ka Chineke nara ekele n'aha Jizọs. Anyị ekele gị n'ihe ọma niile ka anyị na-anata ịmụta ihe dị ka anyị na-adị ndụ. Anyị ayọọ gị n'oge dị ka oge a okwu gị ga-apụta ife ezo m onwe m n'obe Calvary si gị Chineke kwuo site n'ọnụ m ka ndị gị rijuo afọ ka anyị wee bụrụ ndị agbaju n'ike nke wee dị ike n'ime ije ozi a ebe anyị na-eguzoro n'ike nke inyere anyị dịka ụmụ na ndị tere ma na-agba ma mgbegide mpịampịa na mpịampịa niile na-erugara isi n'ogige a. Mmụọ niile na-agba agba megide ozi gị, mmụọ niile na-achị isi kere mmadụ agbụ n'ụdị abụ n'ụdị akụkọ ọbụla o si nọrụ ebe ọbụla ọnụ anyị na-eru n'oge abalị a. Chineke anyị ayọ gị ike niile na-eguzo na-asị onye ekwuwa m na ike anwa bụ ihe ga-ada aba n'abalị a n'aha Jizọs. Anyị na-akpọsa nwere onwe n'oge a. Chineke onye nwere anyị gbaa aka ahịa mmadụ nche afịa ọ na-atụ anya ka o lee owe na-enwe nwere nye ele St. Stephen's Anglican Church Amogwu Aku. The parish priest nọ na St. Thomas Church is entirely the archdeacon of Archdeaconry. Ana m ekene ya ekene the pastor of St. Stephen's Anglican Church Amogwu Aku, our brother John. Nekene ya nekene ndị na-eje ozi ndị PCC ndị na-alụ ọrụ na this Archdeaconry na-asị ka Chineke onye na-eme amara mara ka ije ozi chi eji ozi wee dị na-agbaghị ume ọganiru gọzie ihe n'aha Jizọs. Amen. Eji m ohere a nwa aṅụrị na-asị yes ebe nye m ohere a ka m kwuo okwu. I look at it as a privilege, not a right. So stand ikwu okwu na oge anyị nọ n'anya mmiri maka papa anyị hapụ kwuru mana efu ya ịgụa ya onye frere n'oyibo n'Igbo ịgụa ya John 19:27-28. Yes. Praise the Lord. Hallelujah. John 19:27 and 28. Then said he to the disciple, Behold thy mother. And from that hour that disciple took her unto his own home. After this, Jesus, knowing that all things were now accomplished, that the scripture might be fulfilled, said, I thirst. This is the word of the Lord. What 28? Verse 28. 29. Now there was set a vessel full of vinegar, and they filled a sponge with
vinegar and put it upon hyssop and put it to his mouth. Okay. Okay. Amen. Amen. N'abalị a na anyị chọrọ ka anyị n'anya n'isiokwu na-asị akpịrị na-akpọ m nkụ ka anyị kwuo ya. Akpịrị na-akpọ m nkụ. N'ịtụ ya dịka ndị akụ ka anyị kwụsị ego imi na-agụ m. Ego imi na-agụ m. Very, very important. Ọ dị mkpa ka anyị ghọta okwu a wee nke banyere anyị na-eji ime. Okwu Jizọs kwuru mgbe ọ nọ n'obe Calvary. Anyị na-agụ ya oge anyị na-akwadobe maka Lent. Oge anyị agụ na mmezu o were sị it is finished. Ọ gwụsịgo. Amen. Ọ gwụsịgo bụ na gị nwa dị ike ghọta na Jizọs bịara maka ndụ gị. Na Jizọs bịara ka ị gbanwee. Na Jizọs bịara ka ị bụrụ mmadụ. Ka ị ghara ịbụrụ onye ga na-eme omume ahụ na-ajụ onye mụrụ onye a, onye ka onye ebe ahụ ka onye shi. Na ị ga-abụ onye ga-asị Jizọs bịara mai. Ị ga-enye gị ndụ m. In as much as you are knocking at the door of my heart, asking me, I am thirsty. I will give you clean water. I will not give you sponge. I will not give you bad water. My character will show you that I love you. Ntụrụ na-adị ga-egosi na abụ m nwa gị. Mma mmechu gị ihu. Of course, ị kwesịrị ịmata na ọtụtụ ụmụ okorobịa, just like here daddy anyị na-ekwu na our brother who gave us testimony. Ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-emetụ nne na ya na-amụrụ ha ihu. Na-etu ha aha. Na-etu ha aha na ọdịda ka nne na ya na-asịga ụmụ anya. Ọ bụrụ ndụ ọjọọ. Instead of iweta ezigbo aha, were wetara nne na nna, ọ bụrụ aha ọjọọ ka a na-eweta. Anọghị anyị na-echere anya asọ gịnị bụ nke a. Kedu ụdị ndụ a na-adọ? Of course you should know the way si egbuzi mmadụ ka ọkụkọ. Ụdị iwe arụ a na-akpọ n'igwe Chineke. N'ihi na eluigwe mmiri bụ onye ozi a na-eje. Mana a na-ejikwa ebe a ka ozi dị mma. Ya mere Chineke because na anyị na-eje ozi dị mkpa. Ka eluigwe dịrị du ka anyị jee ozi a ka ozi a metezi mkpụrụ n'aha Jizọs. Amen. Daalụ Chineke onye fụrụ anyị n'anya. Nri na-esi nri, ihe niile a ga-eme, ndị protocol, ndị canopy, ndị everything ụka a ga-aka na mortuary a ga-eje. All the things a ga-aga for this very period. Lord, we pray. N'aka gị dike ga-anọnyere ndị gị. Amen. Ihe ọ na-ga-eweta ịhụju anya, ihe ọ na-ga-eweta ọdachi, ihe ọ na-ga-eweta mgbakasị arụ. We cancel it in the name of Jesus. Amen. Lord, we demand that you have your way. Daalụ Chineke n'ime atụgị Jozi. Anyị ekele gị maka St. Stephen's Church Amogwu. Kele gị nakwa our pastor whom you have been given the grace. I will know it's not easy. Lord, continue to empower him so that God dike n'ime Jozi a na-echịkọta ka ebunye ahazọ gị enu. Site n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Amen. Nna anyị bụ Sylvester, Reverend Canon Sylvester ọnụ. Anyị na-enye gị ekele maka ndụ na arụ ike na ezinụlọ ya na mọmị. Chineke anyị na-enye gị ekele maka odudu idure wee bata n'ala akụ. Nara ekele n'isi ya n'aha Jizọs. Amen. Onye nwe anyị na-enye gị ekele maka ọbụlagọta ọgbakọ nke ụbọchị taa. A na-enye gị ekele na-ayọkwa gị Chineke n'okwu nke Izrel na anyị wee kwuo. Ozi Izrel wee zere n'etiti anyị Chineke. Onye nwe anyị na ọ gaghị anwụ Chineke kama ọ ga-epu ome wee mụọ ya mkpụrụ n'aha Jizọs. Amen. Isi na okwu gị agaghị laghachita wee ruo mgbe o ruzere iji wee zipụrụ ya. Anyị ayọ gị Chineke na ndị niile ka nọ ebe dị anya n'ebe ị nọ Chineke. Ha ncha ga-ala gị kwara Jizọs. Kwara Jizọs. Kwara Jizọs. Hallelujah.
Umudimeji Enugu Emega Amogwu Aku. Today, ladies and gentlemen, we've come together to join among the mortal to mourn and celebrating a septuagenarian. Tata na ịgbakọrọ ọnụ ịkwa onye Chineke jiri ogologo ndụ wee gọzie wee nye n'aha 17 makore. Onye bụ onye na-ekwu o wee bụrụ Ogbonnaya William Ugwu Akpeka. Ya bụ Ugwu Akpeka kwa na amụrụ anụ bụ Umudimeji Enugu then Emega Amogwu Aku then Igbo Etiti local government area of Enugu state. Ya bụ na-enye na onwe onye bụ Enugu anọrọbụ ụmụ Enugu menye ashibe ndị ọchụ enyi n'ụzọ nwa awụka ọbara kwure m nwakwu nwa awụka nwa ọbara na ịchọjere na-epe okwe dị na akụ onye anyị na-akwata nọ bụ nwanne amụjiri Ugwu Akpeka, nwanne Matu Itanye Ugwu Akpeka, nwanne Cecilia Adanwu Ugwu, nwanne Vincent Ejikwu. Onye anyị na-akwata onye ka anyị na-akwata nọ n'ekwụkwọ gara n'ego ụta ịgwanya bụ ekwụkwọ mana ọ kacha mkpa bụ na mgbe ruru oge ịnụ nwaanyị na o jerere n'ezinụlọ ndị nwaọkwọ ụmụ nwaọkwụ nwa obodo dị n'ụwa na-aram Amogwu wee ihe nnọma orie bụ Louisa ebe oyibo onye Chineke chịrị ụmụ eto wee gọzie Mrs. Nena Patience mmadụ a na-anụ n'ezinụlọ ndị mmadụ ụmụ ha bụ obie ọ bụ nwaanyị Emenike Christian Ugwu Ugwu Akpeka na Chinonso Ugwu ụmụ na-atọ ụgwọ nyere mkpụ wee mụ abụ ọhụ. O nwere ụmụnne ndị ọzọ anyị ga-eme ka unu mara mgbe ọzọkwa. Chineke jiri ezigbo ọgọ wee gọzie ebu na ezigbo diine nna bụ Lawrence nwa mmadụ onye ụmụ ha bụ obie na-eti anụ ka ọnwa ọkọchị. Ndị ọmụmụ anya wee bụrụ Adachukwu Precious amụrụ n'ezinụlọ ndị ọnụ dị n'ama Edemobie na Ezinne amụrụ n'ezinụlọ ndị Okoro dị na Ero Nsụka local government. Chineke wee chịrị ụmụ ise wee gọzie ya bụ onye ka anyị na-akwata ọ zara ajụa wee mecherela chite n'ọrụ ugbo maka na ugbo bụ isi ọnụ ọ rụchara ugbo. Ya bụ onye ka anyị na-akwata na ọkara ụka mana ọ chịrị pụta na ụka Anglican ebe ahụ ka ọ wụtara okwukwe ya. Onye anyị na-akwata na maka na Chineke hụrụ n'anya ọ bụcha na-echeta mbilite n'ọnwụ nke Kraịst bụ ihe o soro ndị eluigwe wee na ya bụ 5th day of April 2026 bụchi stakpụrụ ya bụchi Chineke kpọrọ n'oku anyị wee nọrọ na ịnyasị nwa ịkwanyere n'ugwu. Ya bụ onye anyị na-akwanyere ugwu na akịrị anya ha gịja Masala eji aka Ọkpeka nwanne lọlọ a na-anụra ndị ewere m Martin Ugwu Godwin eji aka Akpeka, Christian Chiedozi Ugwu Akpeka, Nicodemus eji aka Akpeka, Beth Boyi Ugwu 001 Arejamu Aku ọ bụ nwanne Mrs. Nena Eunice Ugwu abụọ ọ bụ nwanne Chukwudi Ugwu Chinyere Ugwu Jude Nzute Igbo Ugwu Akpeka, Elolo Obioma Ezora Chinenye nwa Henry Ejofu Ugwu Nwaneka Ugwu Methodus eji aga Akpeka, Celestine Ovute Nnabike eji aga, Chidera eji aga onye na-etu Kakaro Amoge Chukwu eji aga Akpeka, Chimebere eji aga Akpeka, Ikechukwu eji aga Akpeka onye na-etu Sarki, Chukweruka Anazi eji aga Akpeka, ihe Shinachi eji aga na ndị ọgba niile akịrị anya adịghị igburube mana anyị nọta na akịrị ndị ọgba niile buru ebe a ịkwanyere n'ugwu ikpeazụ dịka o biri n'ụwa 78 good years wee rapụ ụwa. Anyị wee na-asị site n'ekpere nke ndị nsọ bi n'ụwa na ekpere nke ndị eluigwe na onye anyị niile ka mkpụrụ obi onye zuru ike na ndokwa. Amen. Thank you Gloria nwanya. Gloria jere ala just called double remnant. Gloria gaa n'eti Igbo. Gloria samba mama ọ bụrụ ya ushiburu oge nkuru na-ewu kịta
Gloria jere anụ n'ime onye Igbo mgbe aha na-abụ gụlanụ aka aha nke ịtọ gụlanụ aka nwa onye ojukwọrọ na-enye ebido kogo ụka sị na ya gaghị ebido ụka na ọ bụrụ ta na gụlanụ agaghị ya akwanya ka o do ụka akwa mmanya onye onyonyo ebidoro onwe onye ụka jere ebido ụka na nka oromshori ka ejefu ụka ọ ga-abụ na ọ bụ ụka izizi o jere ejejere katọlik ororịgochi ọ bụ ndị ụka amanago na o tego ma ọ na-atị anya agụlo nwa ya na gụlanụ aka na oche emere gụlo na gụlanụ aka na oje ebido ụka fada ejere gị etu na otuto dịrị Chineke n'elu kasị elu jee tu na ị na-elati na ọmụ gwagara unu nọ na-eshi okwu fada ejere etu n'ụzọ ọrụ ihe anyị na-echezi nwa onye onyosi ndị enye n'ụlọ ndị edu mmemme na mmeche ndị egolo ọnọdụ ụlọ ụka ka anụ amaghị gị nwa onye na-agabiga nwa onye ebushi ọbịa fụrụ amaghị nwa onye na-agabiga nke ọ nọ na ọ na-ajụba eche na ama ndị mmemme na ya na-eche egolo ndị kwa ya jere eyi okwu ndị kwa ya jere eyi okwu wee na-ekwenyere elu ịnụ mmadụ bas dịgbachi Gloria in a chest Gloria in a chest onye o jere elementary 3 ọnụmabịa na Gloria in a chest ọnụ na Latin ọkụchebere na na-aza na Gloria te ọzọ ndị ekode nụnụ ndị ekode onye onye bunye ezi fada ha nwe okwu na ndị ka Gloria te na-enye ahụrụ onye m na-echezi ezi ụka anụma m bidoro abarụ m n'ihe ụka abarụ m n'ihe asa ma madam na ọbịa na-ekwe ebe ị na-ekwe ọsị ndị unu na-ekwe ndị ekele ọ bụ nkụrụ si ndị odeiri na egolo nwa m uche ebugo memechiri aha na-anọ n'olu di na-ahụghịkwaghị m golo n'enyi ịga ọ bụrụ Latin ji eme ọ ghọtara ya na-atụ ọ bụrụ na Anglican ị ga-anụ ya asụ anụ oyibo asụ anụ Igbo ịghọta gị n'oyibo ịghọta n'Igbo so nya anyị wee na-ekene ndị otu Kristi na-ekenekwa ndị ọgọma ka ndị na-agụ ma biko o wee nenesi na amanye ka bido ka o ebido ụka ka ụka ụmụ ka bata ego bata na anọ
Ndị akpeka ugwu akpeka ka anyị nọ ugbu a na-akwadebe ọnọdụ maka mmemme ịkpọ papa anyị. Good morning. Good morning, sir. Ka anyị mara ha nke gị. I'm Mr. Bertrand Amogwu Aku. Onye enwe. Amogwu Aku. 001 of IJERE. 001 of IJERE. Yes, the President General. Again, got to egwu. Elected. Yes. I think I might have been tata. Yeah, in a metata, no one I know. One in them. Okay. We are going to run a pass. No one who got trained, who got back and we do. So, Papa Mubishi, every time. I think I was ordered on the order 2009. If I'm mistaken. Go be able to be one. Yes. No, you have only pass what the name do. Okay. And I know one as I quite unable to go pass. Ubud Mocha and Women Namule. No, you can't even one. I'm going to give. You will take carry.
Oh, yeah. Actually, Bunyad. Yes. You have a taco. Yes. Okay. I can leg. It's good. I'm going to go make my Canada. And my woman, one Namuke, especially one Namuke when I'm not in Nigeria. No, in diaspora, MNK. Again, why I'm without his present. I know only feel the nostalgia. He's feeling it. When my sons are attached here, son, I will not know ya way on a man, and ya way on a man. I am seeing cockroach with the one area of Latin. No, you make a 1 million fools. Nine as soon as Papania aka. So, the actual mobile button Azoka. And as Zobun Hakbega, look at trying peace, love, and unity, and progress. She could be Zion, Macau 78. Okay, we are one so cool, almost 70. And 80 if you are strong. So, we want to go 18, or the strong. Okay, we'll go now. We see one more. Jesus Christ. Amen. Good message. You will make a better. Madonine. Yeah, I wish the first I wish us, especially the relatives. And they get you to Umwad and they get you from all the nooks and crannies in Abia. And I say, why we are Abia? We do have a lack of a camera. Also, the Bone is a blue and one for us. The Abia Bank are crying to Amen. And I can work. God bless you. I greater no. Darun. Nuna. Darun. Dar no. I clear room. Darun. Kaya masay camera hagu. Camera hanke. Okay. Ikaw man yan naman na puntan. Ni dong wana ako ngiti. Okay papun. Ndon. Ama sa kama ndo budu ma kongu nwa. Ndo budu ma kongu nwa. Ndo budu ma kongu nwa. Ata kama ande ikase mi 7 panye no. Le ute tu no nwa ya no. Ele umu le manga kwana. Anga kwana ya ga biga ne umu. Ama mbe mga yebesi. Ande ma okuntu mati ngori kinye umu ne kinendo ha frogana ha. Okuntu mati ngori kinye umu ne kinendo ha frogana ha. Kende ke shebe di sebia e ka no nyeru nu maka onwu nwa nde ni na agwa ha ndi ke shika di sise ya bia maka onwu nwa ndi na agwa ha Okay, la chike ke yedino nya mlandu. Okay. Ai mechi yo. Amen. Amen. Ka ai kelege. Dare.
No. I say come and over to the Joe Bush. And the day Louisa. You want to put a billy. Gage cooking. I camera and the image put on Mugu, Macana, Oman, no, yeah, I'm gonna catch it to be. Eh, now what to come with what's the wrong one? Kilo quick. Yes. I can't do Kunibe or Kuniban. I wish you could. Eh? Going to get a guama on one. Here, Gagua, will you go on one? Okay. Okay. Uba kana nata Memorial Hospital ako. Iba kana pute uzupai. Ana saka brobi mo dadi ay nanando kwa. Aha, Jesus Christ be mo. Amen. Liko sai kai maro ni nubo. I'm Lawrence Mad. I'm on your bill, no Agobia. Anywhere that's Rogwine. Okay. And my patients who before Marga Madu now. Okay. Papanya Bonamura. Yes. And Latara, Makeli Mudwin. I can't go keep pass. Yes. And walk a barambo. Was room, I know who mine in here. And don't go any nature, and I need to let off my. Never need Chalatara. So I'm a one who keep pass. Thank you. And Roku na kwa macaron no there. Okumje Kunobo, and walk a bonudo on a chudo, out to his life. Or go business. And then Yanamiko business, the Kumakanya. More have a business, but as an agriculture. Then Yanako Quaros on the Kumakanya. So, of somebody like Rudo, soon Rudo, be a choke in a young way. So, it's not going to be and dog on in the Hachani relate. On within Subobona, dog and with Yama. So, I know Rudo, also could don't call continue. It's not Ganiru, or when you put a query, ask Ganiru, or what I Ganiru, or Ganiru would be duro, before the on war. So, Many Ganiru, and the Gani Ganiru, and I ran on a dire. So, I say, can you so endorse Johnani? Can you come again on Aquaranuku? Not what desire. Yeah. So, you know, Merino, you speak for him. I'm not going to marry whom you are there, but you are the madman Yadosh. So, now we are Yanatara. Say, on your bona, Jonah, the Ijibume, the man of my madam won't candidate, you may never buy a poignant, no gay, and I go get a gaffa. No, no, in Paso, Maron, candidate, you may. So, all right, I get you one. All right. So, they put in a query. They put in a query, no, they put in no land with Joe, or than on a carry catch Nicky, or than on a laser chicken, ne pupe. Where's Sumike? Nobody no better no one body no butcher on any maniaca, the chicken that one magical magic, or on a carry chicken, next week, na rest, nature's and don't have no one. Body really canka, Jacutenican. I don't know. The chicken make on no Zeno, I have Jesus. Amen. Thank you, lady. I got the Numana, Jesus. Amen. I was okay, Marin Kuma Punu. Amen. They can know Hanesi Gabamaka, Memon. Amen. Olunga. As for Hanesi, don't know Jibby, Baby, Snagger and Lata, the chicken can do it, but I would do. The Halagaqua,
na Chineke ga-edu nla n'udo na ihe ọbụla ha weftere ma ego ma ihe ọbụla ha tinyere si ka enwe ike ka akwara n'anya ugwu na Chineke ga-akwụwa mmaji kwuru mmaji n'aha Jizọs na ha nlagada na adị alachi n'uzo n'udo na uwu dị n'ezinụlọ anọ udo ji adị n'ezinụlọ onye ọbụla na-eche echiche maka nwoke ma sị ka ha bịakwara n'ugwu ka Chineke mezie ọnọdụ n'aha Jizọs. God bless you all. Adam Darno. Thank you. Good day, sir. Yeah. Okay, sir, can I marry Hagi? Okay. I'm over Uguchukwu no so John. Obiechina. Dịka anyị n'ugbu a gịnị ka a na-eme? Okay, n'ụbọchị nke taata na anyị na-akwadobe ịkwara na anyị ugwu ikpeazụ. All right. Ndị ka obi dị gị maka ọnọdụ ya? Obi dị m ụtọ maka na onye bụ wake up and ihe niile gara ọfụma. And mmiri anala ezo. Nya bụ tata dị dry. Weather dị okay. So ekele dịrị Chukwu maka ọ bụ onye udo. Nwa bụ onye nganga so agakwa ilu ugwu mmiri ama mma anyị ọbụla. Yes. Gịnị ka ị nwere ike agwa ndị ọha na-eze bịara maka ọhụụ papa gị? Okay, ihe na-agwa ndị ọha na-eze bịara bụ na ka mmadụ na-akwa mmadụ ka ọ na-akwa onwe. Maka na ọ na-abịa ikwu ụfọdụ anaghị emere ọfịa. Na ọgba ha ji wee bịa ọ ga-abụkwa ọkpọ maka ga-eji wee bịa. Ngwa ma akpọ ha ihe ma ha dịrị ya. Maka ya na-akwado ikwu agwa onye ọma. Anyị ekele gị. Anyị na-asị dịka ekele eji mara papa gị mgbe ọ dị ndụ. Okay, ihe o ji mara bụ Billy Williams. Billy. Dịka agwa na-akpa. Okay, ọ bụ onye egwuregwu bụrụ onye na-enye enye bụrụ ụmụlọgọ ya bụ ịbata na biya nwoke osi wee dị ọ ga-abalị na biya weta mmanya weta ọjị ọ bụ onye oriri ọ bụ onye nganga ma ya ọ bụ onye na-akpasị mmadụ amụ ọ bụ ejovia man onye ga-eṅomi na bụ unu agụ na amụ ewu ọ mụtago n'ụmụ ụbọchị nke tata na ọmụnwa bụ God bless you. I got to get my. Onye ọzọ ga-emere ka ị mere papa gị. Isi. No problem.
maka ndị ego moto ndị ihe na dị kwa na ego moto eji bi ebe ọwata anyị ekele gị
anyị ekene gị ebube n'ihi na ọ bụ mmasị gị ihe niile. Anyị ayọ gị Chineke dịka ọ kpatara anyị wee na-ele ya anya n'ikiri ya wee ka ịdị mma gị na amara gị baa ụba nye anyị nwa agbọghọ dị ndụ ka ịkwalụ gị nwoke a uzo dị mma dịka ọ na-anapụta gị site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ọ ya ndị mmadụ bịa ka ibe ya bịa ka efe anyị So baba se muzo o na ro ma. When the chira. n'ihi nke a agaghị m ada mmadụ niile n'ihi ya obi dị m ụtọ mkpụrụ obi m ṅụrịkwa ọṅụ anụ arụ m ga-esikwa ike n'anya ị gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ ị gaghị ekwe ka onye nsọ gị urie ure abụ onye nwere na ọbụna ma a sị na ọ nwụrụ anwụ gaghị adị ọzọ onye ọbụla nke na-adị ndụ nke na-ekwere na ọ gaghị anwụ ma ọ lee ruo mgbe ebighị ebi.
Our lesson for this service is taken from Revelation chapter 7 from verse 9. Revelation chapter 7 from verse 9. After this I looked and passed, and a vast host appeared which no one could count, gathered out of every nation, from all tribes and peoples and languages. They stood before the throne and before I see it as a privilege, not a right. We are highly welcome. And they recognize family man, not also anything. So I'm very happy. I'm around the next opportunity in Romania. All the Romanian money, we can see them money by the officials that want to make love that if and as well we have it. There are God talking to children of God. So I'm very happy. They can never be able to
they also give me an opportunity to talk. They say, we favor God, we go. We favor God, it says, demons in the waking, Mugu, I see it, Amarachi. Because it's a good amount. He chose, and they chose on nature. That was it on the nature. So we now have Jesus. So no God wrong. I want us to confess and apologize on behalf of the family. And you broke a ring then. Not no one because I didn't know I'm the one of the 10 o'clock at this burial. But look at the time. IJERE. So I am the really feature. And you will check me for the large ass today, for the large on the chassis and so forth. So I'm the only lesson I go back on Revelation chapter 7 from verse 9 down. Because chapter 7 verse 13 Revelation was seen ultimately with sin. India, gbokwasịgboro uwe mwụda ahụ dị ọcha ha bụ ole ndị ole ebe ha si bịakwa very very important. Okenye ndị a wee jụọ amụsị m ndị a gbokwasịgboro uwe ọcha ndị a na-abata ndị a dịso otu a ole ebe ha si wee bịa ole ebe ha bụ ọ dị mkpa. Ụnyaahụ anyị nọ wee ụfọdụ nyere testimony maka papa anyị wee kwee ka o si wee na-enwe aṅụrị mụnwa abata na the family abatasị amọfụ. Amen. Ị chọrọ isi amen? Amen. Abatasị amọfụ na the family. And I'm going to he's a joyful man. Oh, now my gladness. Dick the young ones when your testimony. All testimony will confirm. No, na like it. Come, Korobia, Kenyan Hana, Bankata, Kona, Koroha, Kenyasi, Joyas, where they very, very important. What was it called? I mean, the wife. Amen. So, Maraga, Kamiana, Kubo. Oh, not calling how he is aga. How excellent is your name, oh Lord, my God. How excellent is nwanne anyị nwoke ga-agbagote ka ekpere fa ekpere abụ 240.
Chineke Suleke ndị agha anyị na-ekele gị onye ezi ebe kwesịrị ntụkwasị obi. Anyị na-eche gị ezinụlọ nna anyị bụ William Ugwu nke anyị na ha na-anọrọ ọzọ n'ụwa nke a nke na-apụtara gị izu ike nke ebi ebi. Anyị na-ekele gị maka ndụ o biri n'ụwa a n'agbanyeghị ọtụtụ ọrụ omume maka nke a. Jehova onye na-akara ezinụlọ a n'ọmị anyị nke ga-abụ onye na-elekọta anyị n'ezinụlọ a. Jehova anyị na-ekele gị maka ndụ, anyị na-enye gị ekele n'ihe niile ọrụ nsọ Chineke n'ebe ọ pụrụ iche n'isi ma ọmị anyị na ụmụaka ya na nnukwu ibe nke gbatara maka ihe nke a na anyị onwe Jizọs. Chineke Suleke ndị anya na-eme ekele gị na dịka ọnọdụ a na-aga n'ihu Chineke ọ sị na Jizọs nwụrụ na-emere na bili na nama meghere emere earthquake. Echi na ala ahụ emere onwe ha na ala eze gị. Onye onye kwube okwu na site n'ọnwụ na anyị nwụrụ ọtụtụ ihe dị iche. Onye ma ụzọ ga-erubere ya isi dị ka a na-adaghachi n'aha Jizọs. Nara ekele n'ezi omume site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. N'aka mara oge ebere Chineke anyị na-enye ka Chineke chekwaba ọnụ ka Chineke nwere ihe obere bụ nọ obere n'agha nzuzo kwere mbọ n'unu napụta unu n'isi Chineke machi ọbụla obere unu ba n'aha nke nna nke ọkpara na nke mmụọ nsọ. Praise the Lord. Onye ọbụla ofere ohere ịbịa kwanyere n'anya ugwu mbụ Mr. William Ugwu Amogwu mụ na ezinụlọ m anyị na-ekele onye ọbụla kwụchi obi a na-ere anyị ka Chukwu gozie onye ọbụla n'ofu n'ofu n'aha Jizọs. Chukwu gozie onye ọbụla bekee n'arụ. Amen. Okay, Imana, Anamuya, amen. On my because there's no Sabbath, not so evangelist, even if you praise God. Evangelist, amen. Amen. So, this as a prophet, the archdeacon, our own venerable, the engineer, Yarani, or no, I know if Nago, the Zulu, and never China. Joseph Benaka, every represented by our mother, Mama Ashley. I need to because all that area and Sada, I am happy. There is no good, the happy with you. You're the one in your mind. Yeah.
enwere m onye na-asa m njọ naanị Jizọs na-emere m ha enwere m onye na-edobe ije enwere m onye na-enye m udo enwere m onye na-eje m mma naanị Jizọs enwere m ochi na-agwọ m ọya enwere m ochi na-enye m ndụ enwere m ochi na-enye m ego naanị Jizọs na-emere m ha ochi na-agwọ m ọya enwere m ochi na-agwọ m ọya enwere Jizọs aka gị aka gị kumbe ndị na-ewu ụlọ jụrụ n'ụwa enye ụlọ ọ bụ eze ya nke ụlọ ọ bụ onye nzọpụta anyị papa anyị bụ Williams Ugwu ruo mbilite nke ndị nsọ n'ụbọchị ikpeazụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ ebe nwanne anyị nwoke n'ala elu abụ 50 page 47 Bara ini nyezawa Kanachi ebi Cherry, why you? Yeah.
bilie o mere wadiro ya onye mere nke acheche ya na ndị nsọ ya na chi ya bilie o bilie haleluya ọ pụtara egbudokwa ya dịka ifuru osisi ọ na-egbu dịka onyinyo. Ekwele anyị dapụ n'ebe ị nọ nke nwụrụ n'ala aja nara aja gịnwa ụlọ Chinonso Emenike anọrọ ya gịnwa ya tinye aja gbọ Emenike anọrọ gịnwa na tinye aja nara aja ntụ nara ntụ nzuzu lara nzuzu ka Chineke were amara ya nara ọrụ ịhụnanya anyị nke a ka o kwe ka anyị niile wee chetakwa ọnwụ ebighị ebi dị ndụ na nghọtakwa ndụ ebighị anyị n'ọnwụ ka ọ ga-abụ n'ụbọchị ikpeazụ nke ndụ anyị ka anyị soro n'ọnwụ ọgụgụ ndị ga-aba n'ọnụ nke mbilite n'ọnwụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Onye nwe anyị mere anyị ebere. Onye nwe anyị mere anyị ebere. Si na-adịrị ndị nwụrụ anwụ bụ ndị ga-anwụ anwụ n'ime ekwenyere m na m ga-ele n'ala nke niile inye aka anyị dị n'aha onye nwe anyị. Ngọzi dịrị aha onye nwe anyị. Anyị na-abụ abụ page 我马上是。
Papa, I've called your line again and again, but you no longer pick up my calls. Ogbonnaya, your beloved granddaughter, wants to speak with you, and Adachuku, my wife, keeps asking after you, Papa. How long will you keep avoiding our calls? What happened to all the plans we made together? I held onto the hope that someone would tell me it was all a terrible joke. But days became weeks, and weeks have now turned into months. The silence has made it reality impossible to escape. Death is truly cruel. Yet, my greatest comfort is knowing that you lived a peaceful, honorable life, touching countless hearts with your kindness, wisdom, and gentle spirit. Before your departure, you brought the entire Umudimeze family together, leaving us the priceless legacy of love and unity. I will forever miss our conversations, your laughter, your jokes, your fatherly counsel, and your wisdom. Onye udo je nke ọma, nna m na ezigbo enyi m, laa n'udo. You will forever remain in my heart. Emenike Christian Ugwu. My papa, always ready to help. Papa, words cannot fully express how much I miss you. You were more than my father. You were my protector, teacher, counselor, and greatest supporter. Your life was a beautiful reflection of strength, wisdom, integrity, and unconditional love. Through your kindness and devotion, values of honesty, hard work, discipline, and compassion, you stood by me through my challenges. You celebrated my victories and always believed in me. Your heart was full of love. Your hands were always ready to help, and your doors remained open to everyone. You lived for peace, cherished family unity, and touched countless lives with your wise counsel and generosity. Although your physical presence is gone, the memories we shared and the lessons you left behind will remain with me forever. I thank God for the privilege of calling you my father. Rest peacefully, Papa. You fought for the good fight, finished your face, you finished your race, and will forever be loved, cherished, and remembered. Patience, Nena, Madi. Thank you. In first place, I'll make a with deep sorrow and love, I write this memory of my dear uncle, the only surviving uncle out of a 6,
Elder William Ogbonnaya Ugwu Akpeka, aka Captain Billy, as popularly called by his folks. On the eve of Easter Sunday 2026, I was called by one of my elder brother in the village, Godwin, informing me that my uncle was seriously down due to ill health, and I was devastated. All my efforts to resuscitate him proved abortive, as we gave up the next morning being the Easter Sunday. Easter Sunday is a significant day in the whole world at large. That means your passing away is ordained and accepted by Almighty God. But why now? Who will be calling me those names that you used to call me, like a Kumag? Oh, death! You have done your worst by taking away by this time my only peacemaker I least expected. Too easily impressed, too soon made glad. A disciplinarian who doesn't know whose ox is God while discharging his fatherly service. Uncle, you work right to unite Enugu into one umbrella as a legacy to emulate. Though you have gone, your legacy of love, patience, and goodwill and goodness will continue to live amongst us. Frankly speaking, your children, in-law, relatives, friends have no reason to doubt if you are risen in the bosom of the Almighty Father. The reason is that you died with Christ and will rise with him. If you go, tell Onyenna Igweja that those who dare not look at his face have come out as men. Extend my warm regards to our departed loved ones, Amuzobonu, Okai, Enduru. Amen. Parish, St. Thomas Parish, Doneba, Lord Nebubio Kunasi, Nikani Patan is Sununa and William. William was Garapol. Now, among the one weekend is also, and William was 76, 78 years. I got no kind of 78 years. I got no kind of 78 years. And yet, you want to nothing. They got Puso. When you want to put on the rock. When you want to get yes, you know, you want to keep on our governance in the Amen. When you want to put an ka Chineke udo onye mere ka Jesus Christ si n'ọnwụ bilie onye nnukwu ozu atụrụ site n'ara na mmụọ nsọ inyere unu ugbu a na mgbe niile. Okay, so you're heading to the gym now, right?
Mona Hamena Hana Noto, Abraham Sibiadiana, or Telesi Baka, and let's hear from them. Let's go. ịnọnye na-akwadabe ihe bụ late elder Williams Ogbonnaya Ugwu. Ya bụ na ya bụ ndị ejere ya akwada wee kwada onye a na-akpọ ezigbo mmadụ Comrade Chukwu na nso Ugwu. Ọ bụrụ na ije na-ebebia, ọ bụrụ na itiri anya mbanya bụ nwoke onye ọ na-abụ ọbata n'ọgbọ, ọ bụrụ na iwe na-ebe gị mgbe gị na-eme ọchị ya nọbọ ahụ ọtị n'ọfọ na-ebubo gị onye ka a na-ekwu okwenye ezigbo ụmụamị Honorable
Eji Itani, Ezbo Mwana Yekonegu, Mahumar no Wetegu, Onye Teteregu, Abayikwegu and a Tesanu generator. I make an equa. It's also a Guma. Inana Facebook model. Only to Kotuku, Reverend Canon, Sylvester Honor, and Pastor John Oluchukwu. Pastor John Oluchukwu, may God bless you. Man, I encourage you from dancing by every point of view. Thank you, mommy, for your wonderful entertainment that you always give to us. Na botaram tio. Dandole. Thank you, sir. Na botaram tio. Dandole. Amogwu Aku. Umoloke. Dejeno. No. Dejeno. Na bonchio. Dandole. Okay. Dejeno. Okay. Numero fuma. Thank you. Na bonchio. Dandole. Thank you so much. Dandole. Nene neba. Kumada ndote mbe munyenye. Dejeno. No. Dandole. No one around.
Grossman, down dole. On the press in one Amakamu. Okay, friends now, Amakamu. The general. The general. I make a vulnerable. Naboncho. Listen. Nandole. Listen. Okay, sir. God bless you. Okay, God bless you. Imane, mwana mwe, amabakara manono. Wako gambe, kawar to gure da ci fa ana. Esba gambe no. Salam, yake ne. Sibonu mama jaja kutuzo na VIP. Abo na VIP amagashi. Oje kabu, Makire kabu. Nabosancho. Nandole. The general. The general.
I see you.
Well done.
Aí que letra aqui? Imaga. Aduma. Okay. Olha, mas a câmera é haga. Haiti, Virginia, London, baby. Aí que legal. Oh, mas a câmera mandou away meter guitarra. Oh, meditei no way que moro, one name. Oshibeta. Moyo one name. So Hana the Monesh. Nerobu de Maconua. Nobu de Maconua. What the Monyamuro, Mujaragama. Oh, Badagama. That's in happiness. No lack of chineke. No one or a bunya. A walk on a war halile. Aklili, Holile, no moon. A woman, no base woman. Men don't put a base woman. Oh, when you're almost on your in the massive, you're not asking a man. A man. I can't. I tell him, I can't look at the mother working here and not have forgotten her. The Kama, I assume no one yakwa, and Yanuanya. And I make a chineke, all the little marker, make a happy Kama. That's almost an empire because so young William Macbeth, baby, oh, Maru, so Mulenya, Mania, Yejishiki, Maru, then the Chineke, Dobehan, Kaha, Kali, Shika, Obaparomoha, Yabia. Amen. I can leg. Ask us to know. Thank
going to make agreement. Go to the judiciary. They not in a government again. Look at my bear. Oh, look at that. Louisa Bobby Brewalker. That's my boy James. I'm a woman going Thank you.
I'm very, very happy. On behalf of our family, I na say ụbọchị taa na nwa na Chineke na onye pụrụ ime niile onye mere ka ụbọchị taa dị ochiri n'aka anyị ochiri n'aka Chukwu si ga Chineke na ka okporo ụzọ rie otuto ma rie ekele maka na ewezuga Chineke na ya amaghị ndị ọ ga-adị. So in other way round, anyị ga na-ekelekwezi ndị niile bịa na enwe nke, especially my namesake Okwuruọra MC the Humble with one name okay all stammered. I want to come to know when I participant observation. The one is so good I applaud you. And make Cleveland Undoga in Lille, Nishi all everywhere. We be now say Chineke na kono yero now so ukwu ju we bia no do we lack of kama. I say na nine my minute all 78 years. I want us now 70, 80 you are strong. Nine is strong. I na see na Chineke na ike woro mu na Igbo choro onye obula ọnwụ na ọnwa ga abịakwa na ezulu onye obula until anyị attain that particular age. I na see ka Chineke na onye premier ine onye mere ka ụbọchị nke taa adị ka ọ gọziere m onye ọbụla, especially our in-laws ndị bịara nkwanyere anyị, friends and well wishers, ndị amada anyị ọgụ n'obodo nke anyị ga-ejeleta nnekwu mama anyị na-asị ka Chineke na akwụ na onyere onye ọbụla n'ụzọ ka iche iche gwa ha mmaji kwuru mmaji n'aha Jesus Christ onye nwe anyị. Amen. Thank you all and God bless. Ọchịchị gwara na-enwe ọgwụ na na-ekweghị. Ọchịchị gwara ọgwụ na na-ekweghị. Anso na anyị ga-emechi taa. Enyemaka anyị dị na onye nwe anyị onye mere n'igwe na ala. Anyị ekpe n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Chukwu jikere na anyị na-ekele gị.